Isi a ga-emere m. Perfect. Na God say make I come here. I don suffer. But pardon me, me I no dey, I no sabi speak Igbo. Na English I sabi. Ọsọ ga-ama ihe ọ na-asa ọ bụ ike anụkwana m nke nke gba nkịtị ya sịwa na ọsị gị ọgbụ na-atapụ ite gị nụkwa so. I don tire. The load wey I carry for my mind. This load wey I carry for my mind. Na so the load just dey heavy me. I don suffer. Maybe it's not suffer o. Since wey my mama born me, man never see me for road do me. No man don see me do. Talking of the ask whether they dey sell me, whether they go marry me. I don suffer. Anyone wey come, you go come shine shoe, you come, you just shine, go. You go even dey come, dey collect my money, the little one wey I dey. I rent house for one. He do, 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 do. Na so he kick me comot. I don suffer. The load don heavy me too much. I don suffer. Anụrụ m du, anụrụ m nke m. Apụtara ihe nọ. Na so, I don suffer. Nụkwa ọsọ. Ịsọsụ. Ọsọ adị ihe o bu n'obi. Ahụkwala m. Adị ihe o bu n'obi ma ọ nyekwa onye obi na ọ ga-achọ ka m nyere ya aka ka o Chere, cherekwa o. Isi ọ dị ibu o buru ya, ọ ga-achọ ka ibu ghara ya. Ọdọwụ mmadụ abụọ ka a kpọrọ ọkpụkpọ oku, ka ọ wụ ọ ga-achọ ka anyị bughara ya. Ihe awa agha otu onye and ọwa agha nwoke ga-ebu, ọwụrụ agha nwaanyị ga-ebu. Nwaanyị bụ ya, ọ ga-ebugisi ya elu. Ihe awa agha nwoke ga-ebu, ọsọ chọrọ ka m nyere ya aka bughaa ya ibu baga n'ime mmụọ, baga ka m rụọ ọrụ a. Ihe awa ọrụ Majigona onye na-ebughị ibu ọkwa m ga ha kemgbe onye biri ibutu ibu ọgba aka a na-agba aka ebutu ibu gwakwara ịsa ịhụ ndị agha a na-agbado aka ala agha. Girl, ihe ahụ bụ kpesago melu mi ha ghọtara m. Ịnụkwa? Ha, anyị ga-arụ gị ọrụ n'isi. Ngwa, ka anyị zalie. Ugbu a ka ị bịara isi ọsọ m na-aga gị. Ahụ ihe ị ga-anọ na m ụda ahụ n'ime mmụọ bagara m n'ime mmụọ esiri m ebu. Leta gịnị ma emechi anya ma agwakwa gị ya n'oge. Baga n'ime ara ihe Gịnị ma letara emechi n'isi. anya? Nwekwarenụ ihe ijiri bịa? Nne m. Anything drink? I say make I come carry the load, make you help me carry am. I no carry anything come, I just say make I. Aga m alụlụ ọgụ agha n'ime obi, alụọ m na ya ebe ebe n'ime obi. Aga m alụ agha. Baby, ihe ọbụla m kwuru, amen. Anything I talk, amen. Okay, amen. They go help you. Ịgba aka bịakwa, nothing come with. Ngwanụ, ebe ọ bụ na ị lechara anya gị buru udu ara ara gbara ụka rugesịrị ndị mmadụ ha aṅụ m ya na ọṅụ jisi oyi gị butere m ara m wụ onye mbụ ha mbụ ha ibu ndị ọzọ wụrụ onye ṅụṅụ ara. Ndị eluigwe ga-eji onye ike ote pewa gị obi na obi gị ala n'iyi, amen. Amen. Ebe ọ bụ na ihe pụtara ụwa wụ ebe ọ bụ na ị gawara nnọọ ụmụ okorobịa fọwagụ nnọọ fọwagụ nnọọ fọjisa nwa oyi fọpụ gị ahụ ahụ agbụla gị nwere onye na-ekwe atụpụrụ gị ọnụ ya wụrụ ụwa mgbe onye ga-ebu họrọ gị ibu ara ma awụ ego iji dị bịa ka ị gbara aka ndị mmụọ na ndị mmadụ ga-ewere onye ike nke eluigwe pewa gị obi gị. Amen. Ara aṅụ mara anọ aṅụ ha pewe gị ene ọpe ha were monopọs pege gị n'ime. Amen. Ha pege gị alụghị di pege gị aghịrị gị ahụ ịnụkwa ya m kwuru, amen. Amen. Ee, ebe ọ bụ na ilechara m anya anyị wụ ndị ndị na-eri ihe erifuru erifọ onwedị ihe ụwa ere mmanya gị gawa nnọọ onye ṅụrụ ibe ya ṅụrụ ha aṅụmaghị ọnọ aṅụmaghị ọnọ ṅụli ego obi asa aṅụ ilu gị buru ihe eri otu bịaba nga asị mbụ ha anya ma ha wee ka ijido ụmụazị ibe gị bịa ha tie ego na envelope itid ịgbara aka bịa aka na ịgbara bịa ka ị ga-agba ala o. Ara ee udu ara ọkụ mmụọ nsọ ọkụ nwa gị ara ibutekwere m ara gbara ụka. Amen. Nnukwu anya nọ. Ele ụdọ ekpere uheke ọwụnụ ele ele ọkụ mmụọ nsọ gị na-edu ya gị na-eduga gị na onwe gị iwe onye igwere igbo ha na-eduga gị na ịnọ gị etuga eme ụwara na-agba ṅụ. Ele ihe ọ gbasaranụ ara mfọgọ wa ara ṅụ onye nwe ara ekwudo ka gị na-akpọkashi ọ bụ ihe dị anyị n'eziri hụ na ọtọ gị ụtọ nna afọ ya na-achị nna afọ ya na-achị gị gị na-akpọkashi ka ka ala mba. Amen. Kpacharakwa anya. Kpacha anya nụ. Kpacharakwa anya. Kpacha anya nụ. Anya ọkụ. Amen. Pụọra na-agba m. Eh? Elekere ete eme eme omume omume. Ndị na-ewutukwa ka nke a. Ọgwụnụ. Amen. Enwere. Ịhụ ụdị ihe na-abịa ihe na-adabutere mmadụ nga. Amen. We thank you for watching all our productions. Thank you for believing in us. Thank you for making us feel very important, because without you, there will be no us. I and Sister Mangi, we put hands together to say thank you very much. And we promise to always make you happy. We promise to always knock at your door with something that will interest you. And again, I want to also tell you that if you want to watch more of our programs, you can get it, or you can just type Chief Imo's Comedy on YouTube. Gaa n'ime YouTube, type Chief Imo's Comedy. You get all of our work. And I want to also tell you that every Good Friday, every Friday, we'll make sure we update something that will interest you. Thank you, and keep watching us. As you keep watching us, we'll keep also making you proud. We'll keep making you happy. We keep making you feel at home. Thank you very much, and God bless you. Bye-bye.